Ọ bụ oweta na tanwa kọbaga. Ọ bụrụ na ọ bụ ka nsọ anụma dụọ gị akwa chọkwa m ụlọ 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 mpagịrị mpagịrị. Onye karịkwa. Nke bụ merutebe bụ unu mashin m ewere ọsọ chọtakwa ọgbaghara onye bụ ọ kalị gị. Gị na mkpọkọrọ ihe nke anyị kiriri ọgba tum tum. Ọ bụ ebe ọchịna na Owere isi.